Yes, I want to pray for all of you here and those who can't make it. Yes. As somebody will say, where we come from, ana alọ ụwa alọ, ihe dị ka ya akọkwara m. Which means if I'm coming again, 5, 10 times again, I will have you people as my people. The flesh of my flesh, the bone of my bone. In truth and in every honesty. Therefore, we pray. I want to pray in the language of heaven. Igbo language. N'ihi na eluigwe ọ ya ka ndị mmụọ ozi na-asụ. Mgbe ọ bụla a kpọrọ Chukwu Okike Abịama, ndị mmụọ ozi na-akpụ isi ala. They bow before the throne of grace of Chukwu Abịama in heaven. Therefore, this day, onye nwe m na Chineke pụrụ ime ihe niile, ọkwa na-ekeke eluigwe na ụwa, onye anyị na-akpụ isi ala na Chukwu Okike Abịama, onye mere ka anyị hụ ụbọchị nke taa, n'ihi na anyị nọ ala ndị dị ndụ ka anyị nọ n'ime. Anyị na-asị na ụmụnne anyị ya n'ebe a, ndị na-ewu ndị odibo, wụ ndị kere eke, ndị gọziri agọzi, bịara ụzọ ije, bịakwa na Amerịka gata ihe si na ihe dị mma ga-adịrị n'obodo ka ha si pụta. N'ihi nke ma ji na-achọ Biafra n'ime mmụọ na eziokwu, asụghị ngwa nga atụghị egwu mmadụ ọbụla. Iwere anya anyị lekwasị n'ebe okike wụ otu ụwa nọ n'igwe bụ Chukwu Okike Abịa, anyị wee na-arịọ ka ndụ na ngọzi nke pụrụ iche na ọdịna mma nwanne na mmekọrịta ụmụnne na ụmụnne, n'ihi na ọ wụ ofu eri ma ọ wụ ofu abụọ ka ọ wụ. Ekpere anyị tutu ehihie abalị bụ ka ọ dịrị onye ihu na mmadụ onye azụ na mma, n'ihi na ọ wụ emenye nwe ugwu menye nwa nọsi ike. Ihe anyị na-aga agwara sọsọ ọfọ ndụ, ọfọ ịhụnanya, ọfọ udo, ọfọ ọganihu, ọfọ ga-ewekọta mmekọrịta ụmụnne na ọdịmma nke ha n'ime mmụọ na eziokwu, n'ihi na mgbe ikpete maazị anyị ga-enwe aṅụrị pụrụ iche, n'ihi na Biafra ga-abịa site na amara nke Onye nwaanyị. Mgbe oge nke ahụ ga-eru, anyị ga-anọkọ otu a si nọkọta n'ụbọchị nketa na-asị Chineke mgbe anyị nọkwara na New York na-eme ihe dị otu a ma ọ bụ nke ọzọ. N'ihi nke anyị na-arịọ onye nwaanyị na Chineke, ọ bụla dị ụmụnna ndị nke lara asị dịka Professor Innocent Odeniyi, ọ bụla dị ka gwọgbu na Ọnịcha, ka o wute chekwa mkpụrụ obi ha, n'ihi n'ihe akwa nwe ihe bara uru ọ iweta ọganihu, iweta ịdị mma, iweta imeghe obodo, iweta ịhụ na mgbe ọbụla mmadụ nọ n'ahụhụ ma ọ ga-enwe onye ọrịa ga-asịrịrị ya, "Nwanne m, nke ka isi na-eme?" Ọ bụ ihe ndị anyị ka anyị na-achọ onwe onye ọzọ. Anyị na-ekpere ekpere anaghị ama ọ bụrụ na Chukwu Okike Abịa maka ekpuru m ihe ugbu a ruo mgbe ebighị. Ise. Ndewo. Ise.